kelebe Chineke dị na inwere nna atọ n'ime otu dị ngozi eweziga na ọ wụ di nna ị nwere ịkara ịnọ n'ime polisi ahụ gata Ikechukwu kpachara anya gị etewele m ure na vileji kpachara anya gị ahụ m onye nsọ ahụ m onye ozi ọma na-ekwuru atọ ata Chineke mkpụrụ obi n'Ukwu Obe ahụ ga-ahụ wee ebe nzọpụta m nọ etewele m ure Ikechukwu etewele m ure nwere ihe ọjị gasị m sịrị gị zuo nke taa gị zuo nke echi asịsị nwa onye na-ezu oshi akpọ m aha nwa evangelist zuo oshi gị na-eweta nkọrọma na-enyere ụlọ nsọ Chineke ọ dịdịkwa mma Ikechukwu wepụ aka enwe n'ofe kelewe Chineke gị na Chineke bịara ngacha n'Ukwu Obe jechaa ajụjụ ndị eluigwe agbaala ma masị m gawa ga-agbapụta gị ma ị na-anọ nga ahụ otu ekpe ekwere mba chelugodi ị na-eche ka mkpe ekele Maria ka m wee sị gị thank you na gị daalụ na ị bịa gbapụta nwa gị ọ bụrụ nwa gị ka m bụ ọ bụrụ dutu gị bịa gbapụta ma nwee nsogbu na m kọma ka ngwa gị ọ bụgodị na ị gbapụtara m enwere m negas ga-abịa gbapụta m chai ị nwere nekas ị ga-enwe ma trousers ga-abịa agbapụta gị kwa mgbe nta gị nwee uwe ara nwee bra ndị ga-abịa gbapụta gị ọ bụrụ sọ nekas ele ebe ndị nekas ga-anọ ma mgbe ị nọ ngwa na-eti mpa kelebe Chineke gị na ị nwere ụdị mmadụ dị ka m kelebe Chineke na ọ bịara abịa yiri m dịka uwe metụ maka n'obi m bịa ma ị na-anọ nga aha ata ikikere eze wepụ aka enwe n'ofe arapụtara m n'obodo ahụ Ikechukwu kpachara anya gị Ikechukwu nna gị na-agbakọkwu gị siri ike ala jaja Ikechukwu ị ga-alakwa n'ike o Ikechukwu ị ga-ala n'ike Ikechukwu onye isi isi elebo apụzi enwere m mitin ụmụ ndị gị mere nya anyị mere nọ mitin ahụ mee so ya bụ mitin asa otu ihe echi na-eme n'ezinụlọ anyị na anyị ga-aga zụrụ ihe na-agba ọbara ụmụ ọgba aghara wuru ma ọnwụ ma ihe niile nsogbu na-adakwasị ndị obodo anya yes biko ha si na mba na barabara fụ ofe ya wara nwanne m nwoke na ụmụnne m dịka ọzọ anyị kpekọrịta na anyị ga-ege inye onyinye n'ụlọ ụka anyị nọ n'Ukwu Obe jụọ Chineke ajụjụ si ya biko ihe a na-eme anyị ele nga oshi ha kwụsị aga dibịa ga-aga gbaa afa msa ha aka ma anọdị na ihe ọbụla gbasara ịgbụgba afa maọbụ ịga na dibịa ga-ajụta sa ha wepụ maka na ngwa onye chọọchị amụ kristian so ha abịa kwuo so onye ọbụla ga-atụ ego home to home onye ọbụla bụ onye famili anụnwa ọ bụrụkwasị anyị nwa bụ ndị ke nwoke anyị ga-atụla ego ga mee ya mana a chọrọ ka onye ọbụla ba aga n'ihe a ga-aza a ga-eji inye onyinye ka onwe ike yọọ Chineke mgbe ọ bụrụ na ọ mmehie ndị nna nna anyị metere ka ọ kwụsị onye ka anyị jisi ka anyị niile nyekọta na mamịrị ọnụ ka onwe ike gbaa ofufu biko harị ngwa ụlọ ọha gị tee asụbe nwanza ahụ gịnị tee Chineke ji anyị arụ ọrụ ya wee okwu onye hụtọrọ n'Ukwu Obe nga ahụ ka m sọpụta m sikwa abịa maka sị ewezigo obe ahụ anyị gwụla anwụchila n'ezinụlọ nga ahụ wee ebe nlekwasị anya maka okwu onye ekwu sị mgbe ọ gwara ya n'akwụkwọ nsọ n'akwụkwọ Leviticus gwa anyị chapter 8 ya wee sị na onye ọbụla rigoro onwe n'ime Ukwu Obe onye ahụ ga-enweta nzọpụta na-ele ebe ndụ dị asị anyị ndụ dị na Chukwu ọ n'ime ebe ahụ ebe ndụ dị yes family anyị kwa ọkwa family anyị wee otu chai isi anyị ka mọmị nọ ya agba ụfụfụ onye ọbụla tụkọtacha ego at least atụkọta nga ụlọ ha ya agbagote ka onyinye a ga-enye ka ofu anyị ihe n'ahụ ka ọfụ anyị ụfụ n'ahụ ka Chineke nwee ike hụta ala obi anyị wee zaa ya ekpe yes nna m mamịrị akpagado m esemọsụ asị m saa mamịrị akpagado m kamgbe echi family by family onye mamịrị kpara ya anyụọ gee ele toshiri ugbu a ịchọ ka anyị kọọ mamịrị ọnụ ka ọ bụ ụfụfụ nwụdo ọrịa shuga m na-arịa mamịrị akpagado m awụdụ m anyụ panyegharịa ute eshedu m ọchọ ọkpụpụdụ m akpa mamịrị akpọdụ m Alice ị mere m understand ya bụ ịghọtahịrị m aghọtaghị
ihe m so nke ọbụla ọha asịrị m gị bute ego n'ijuru ụlọ anyị nwa bụ nwoke anyị nwere ike ite ego nwoke ahụ enweghị m ike ịkwe ya ọ dị possible mgbe ihe mege n'ụlọ di m nọrọ nga nwụọ nwa m nwoke nwụọ unu egwepụta ụkwụ anyị wụ famili unu egwepụta ụkwụ ga-aja ajụjụ ma ụlọ dị ka etipịa nweta onye gara m ka efọta onwe onye gara m kpọ ndị famili liberation unu akpọdo igbo asị m anyị kọ mamịrị ọnụ ọgba ụfụfụ ọbụdụ m onye ọrịa mamịrị enweghị m ike itigere unu ma shishi nkịtị enweghị ike ịba ebe dị pam abụọ na shi n'isi ahịa unu naga enweghị m ike itige kpam kama m ga-eme mkpụrụ ọtọ gha kama m ga-ewere ego onye unu na famili a mgbabiri nwụọ ebe na-enye gị mpisi n'ụlọ unu enweghị ike ịhụ pisi a ga-akịrị ya unu enweghị ike ịhụ pisi a ga-agba ihe na-eme na famili a ọrụdụ mma ka ekwepụ ụkwụ ka marata ga-esi mee ya anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ ịgbalịala ịbịara skuulu nwoke nsọ nwoke ukwu obe mike walisi ka a ga-aghọgbuli elechere mụ na anya ọhụ na elechere m anya mmiri children eyiri m children ka eyiri m tọị ya bedu tọị eti gị batịrị okwu ụka unu emewere m ka awụ m onye ọjọọ mana ihe m na-ekwu n'ụgwa kọchara akwa hụrụ na famili a unu enweghị ike inwe peace anyị ga-akụchara ya unu enweghị ike inwe peace chikwa nga apụọ ka m gama ncha m na-aga lekwa gị n'ukwu obe ihụtụrụla n'ukwu obe ya nwe ihe furu n'ụlọ gị nọrọ ga enwe ihe furu n'ụlọ nzugo onye nwụ anụ ọsị obi ya guzoro bọọlụ anyị nakwa n'ukwu obe Who took my money? Onye nwere ego ndọrọ? onwe dị ego m nwere Ego nche esa nwụrụ. ego iji esa anwụrụ ka ekwu Oke iwe. Iwere ya je na-atụ akawe n'aka fada. butuo m o weta nwa nye m ya na-ata nna ya ahụhụ gị na-ata m ahụhụ enwesịghị m ike imepe ọnụ abụghị ọnụ maka mmepe ọnụ nwere ọnụ na ndị eluigwe kegara m tụ nwere ya na-agọzi ndị mmadụ nwere ebe ọgọ na-egoda ala ike nsogbu ahụ ewe elile mma akwasara ọ m na-agụ taa nwere ebe m ga-ata ego ụkwụ ebe ilechara nna gị lecha obe nsọ dị ka m kpokpo m n'elu obe bi n'igwe parakwa tụlee o Ikechukwu ihe ahụdịkwa ihe amụmụ mụrụ ga awụdịkwa gị na-ata m ahụhụ gide nna mụrụ gị kedo m n'eriri bịa tọhepụ m na-agbụ no otoro gbagbuo gị akwesị na Kraịst na-atọ mmadụ na-agbụ akwesị na Kraịst na-atọ mmadụ na-agbụ Kraịst ahụ ana m eche aka oshi n'eluigwe gbalata ka ọ bịa tọọ gị na-agbụ otoro lachakwa gị anya kedu ebe ego Igbo m dị ebe otu onye nsọ dị ka m nọ onye ozi ọma ama ama ịma na ọwụ lekwe obe nsọ mgbe ọla anọ m n'ukwu obe na-ayọ ayọ mgbe were ego m ga-eji atụrụ Chineke mma mma were enye gị were gagazi Igbo who does it onye na-eme udo mma kama m ga-enye gị m were ego ọbụla m Chineke nyere m ihe a ga-eji atọ edoto
onye otu anyị nwụrụ n'ụlọ nzukọ mee were ya bịa ego bere ya levi ma ọta ego ndị Sacred Heart ma ọ were ma ata ego eji eshi fada ego eji azụrụ fada moto kama m ga-enye gị iwere ego gị ma ego onwe gị ọkụ mana ọ ga-eje ka ji ego zụrụ ọkụ ga-egbu ya egbu ka tọpụ m na-agbụ ke nna gị na-agbụ ọkwa mpa gị ka m wụ mpa gị ka m wụ mpa wakwa gị ọnụ ebe ahụ mpa pawa gị ike dị ịda anụ ntị ọbụla ịda anụ ntị ị ga-anọgide ebe onye ọbụla abatachia ị ga-anọgide ebe onye ọbụla abata Chineke nna m esikwa na ị gaghị enye anyị ahụhụ ka nke m achọkwa abụkwa nne si Igbo ezigbo ekwukwala okwu egen agwa ikwu okwu egen na mmejọ oji apịa ndị etiti isi gị ama mma ipi ụcha akwa ife etiti isi gị ọ ga-ama mma ibu ka nnukwu ịgwa m ihe na-eshi gị ebe ị na-atụ ka ndị ọsọ nụ ka ịgwa m ihe na-eshi gị ebe a kịta ka ihe anụ ka o shie gị na-arụ na Igbo Elijah ha na-enwe aṅụrị n'eluigwe na-asị m na m na-afụnye ọnwụ na-awụnyelụ m ọnụ na m na-afụnye ya onyi ị na ebe a nwa na-akọndem ka ndị ọsụtụ ego Igbo a na-achọ kịta kasịwọ na mmadụ gaji ọkụ mmụọ asị onye ọchụ n'ụwa na gawa ọkụ mmụọ ọ wee eziokwu na ịbụra bụla tiketi gị n'ọkụ mmụọ mana ọwụ gị shi n'ụwa ma ego onwe gị ọkụ asị gị shi n'ụwa ma ego onwe gị ọkụ ka i were nna gị kpọgbuo m n'elu obe Chineke nna obi n'igwe gịnị ka m mere emere bụ ụwa gịnị ka m mere obi ka nsị akpọgburu n'elu obe o gịnị ka m mere o emere m nwa gịnị o gịnị ka m mere